Anyị bi na-ekpele mmiri sọbalị oke ngene o mechelu ka o kwulu sọbalị ihe apa n'aka ọ na-ele tụtụ ntụtụ pụla n'ime sọbalị gbulu n'ụlọ gbuo n'agụ alụsị na atụrụ mbọsị abụ na-egbu mbọsị nkwọ nne ma ọ bụrụ gị ọ bụrụ gị ọ na-eme ọ na-aba sọbalị ọ na-aba ọ na-eme sọbalị a na-ekwu nke imeli na-eme ọzọ nne m batakwa n'ọzọ n'oluo ka o ji elu ali ewo m chukwu oge mba obi dị mma nwanyị agụleri obodo mma igba agwa nke na onye na-ega gadalije wee dada buchi ya kwatulie na onye na-eme ọbụma bụkwa n'ichie na-ebunye ya a na-ewerekwa nchi na-aba ewe n'ovuchi ka a na-ewe chukwu oge mba obi dị mma dịka ọ bata ọsọ n'oluo ka o ji elu ife dị na n'ikuku achọba nnụnụ n'ogologo ali ewo m ọgbọm nwoke na ọgbọm nwaanyị adaolu na adị igba dị ike nga adị isi mkpe niile mụ na bayi wee bịa ụwa otu ọgbanje otu dada otu ejima otu eze nwoke na otu eze nwaanyị ala ewu m ọgbọm nwụrụ n'avọ ime ọgbọm etepụrụ n'avọ ime ọgbọm nwụrụ n'avọ nnebe ọgbọm nwụrụ ibebe na-amụ nwa ọgbọm nwụrụ n'ụzọ ije ọgbọm dalị mmiri wee nwụrụ ọgbọm egbu ji akaba wee gbuo onwebe ọgbọm enili na ndụ ọgbọm eji wee gba ajọ ọgwụ ọgbọm elelele ebe kwa ewe m nusu ndị ka ogbe ọgụ na batakwa n'ọsọ n'oluo ka o ji elu mbọsị na anyị na-abịa ụwa unu kwulu si na ụwa dị mmadụ njọ na ụnụ ya ana ma mụba mmeka nwa ka ala okwulu si na ụwa dị mmadụ njọ na mụ ya anọ eri avụ nene mbịalụ o nwere onye mgbulu o nwere mgbochiri akalaka ya eri avụ mbịalụ o nwere nsị nya mụta na nwa chukwu kechele ngụgụ wụsasị ya dị na raba nke ya chibuti ala garadalị m dibịa okwuo ma meka nzi ọsị m na ọkwa dibịa ka m na-eme nsị na mmadụ a na-esiri ochie ya ngọ dibịa bụ ka m na-eme ibe agwa m na ebube dibịa bụ agaele bụkwa n'isi dibịa n'ọnụ dibịa ka ọ na-anara n'ọnụ oveke egwu a na-atọrọkwa na ebe o ji ebu ụzọ a sị m unu dịka ogbe ọgụ na bata ọsọ akpọgwuo m ndị ichie okwu ndị ichie nta ichie nwoke na ichie nwaanyị adolu na dịgba dike nga dị isi mkpe nna m nwa ga-ala obieli nwa bụ Okechukwu na ọnụ ọra ọnwa na kpakpando bata n'ọsọ ọkọchị na udu mmiri batakwa n'ọsọ ndata anyanwụ ọdịda anyanwụ anyanwụ etiti ụbọchị chevoruwo mbọsị bụla eke mbọsị bụla oyo mbọsị bụla avọ mbọsị bụla nkwọ ụtụtụ evi aṅasị bata n'ọsọ chevoruwo ndị eli atụ egwu ọnwa na kpakpando nwanne ya nekwana inu chuga ka m ji n'aka ọ bụ ebele nsọ sọbalị Holy Week nya ka anyị na-eme ebele mkpụrụ ụbọchị na-asa asọbalị ka anyị na-eme ibe nwere ebekwu nnụ mmụọ na ọgụ mmụọ mụ na ya yi eme dibịa chunu batakwa n'ọsọ alụsị ikwu nne m agụleri alụsị ikwu nne nna m na mmụ nkịtị alụsị ikwu nne m na mmụọ eze ọra alịbakwana m ndụ dịka ogbe ọgụ bata n'ọsọ ibe dị na be nna m bụ ịgba arịa m aja anụ ụlọ aja anụ ugwu ududo na-egwu azụ alụsị akata nwaanyị udo amụzighị igwe bata n'ọsọ chevoruwo a sị m unu dịka ogbe ọgụ na ọkwana mmụ arọ ka m bụ na-abụ arụ n'avọ n'avọ nweke n'ọnụ mmụ arọ na-ekwu unu na-ejiri ntedi uru na-anụ ibe na-ekwu ọ bụ ekpele nị ka anyị nọ ibe nwa na-ayị unu ayịyọ si na o nwerekwana ebe tọrọ ụtọ galụ chuga maka ndị wee na-eme ya wee were ya na-ayọ ayịyọ taa na ịnwa si unu dịka ogbe ọgụ na ibe bikatụ na ibe tọrọ ụtọ bụ chuga ka ọ tọrọ ka ya ibe tọkọ ụtọ na chuga ka eji ama atọ ụtọ asị na ọ tọkịkwalụ chuga ọ na-emezi ka ọ ya atọkịlị chuga nwe na yu na ayọ na mụ ji chuga nwe na-eyuzi as point of contact na ndụ ụmụaka niile m na-alụlụ ọrụ na ndụ m my followers and fans ọ na-abụ edebe chuga na arụrụ agbanye okilikili nwe na yu na ayịyọ ụdị na arụrụ ji agba chuga okilikili ọ bụ nya ka m na-ekwu ka ego gbaa m okilikili nya ka m na-ekwu ka ego gbaa m Mụsọbalị okilikili nya ka m na-ekwu ka ebe ọma gbaa m okilikili nega na-ekwu ka ebe ọma gba Mụsọbalị okilikili ife na-ebụlụ m n'aka ebe ọma gbava okilikili dịka nji chuga nwa wee na-eme ekpele taa na ịnwa dịka nji chuga nwa wee na-agọvanọ aghasị ịnwa taa na ebu eke ka m na-ekwu okwu a sị m na ọ na-abụ ebe ọ bụ na edebere chuga arụ esi n'ugwu si na ndịda si n'elu si na ala na-alịbata na-alacha anya bụ chuga egwu na ego ya abatawa n'ibe nna dịka ogbe ọgwụ ayịyọ ka nna ya unu ụmụaka niile nna alụlụ ọrụ onye tụrụ anụ ọkpa na be ma ọvụvụ ibe ọma ibe nne nla ụlọ ọrụ ibe dị mma kaba ya na-avụ ka anyị rabụ ibe niile na-eme ekpele nwa Mụsọbalị niile azị m ka chuga dị na ndụba tọba bụ ụtọ ndụ m tọba m ụtọ ndụ ezinụlọ m tọba anyị ụtọ ndụ all my fans all my followers all my lovers egwu na ndụ ya na-atọba ụtọ ndụ ya na-atọba ka chuga na-atọ pio ndụ ya na-atọba pio dịka ogbe ọgụ onye ndụ na-atọ ụtọ na-ayara ọya onye ndụ na-atọ ụtọ na-ewe ego onye ndụ na-atọ ụtọ na-ewe arụ ike onye ndụ na-atọ ụtọ bụ onye welu freedom onye ndụ na-atọ ụtọ bụ onye ibe ọgwụ na olie nya ka m kwuru na ndụ ya atọba m ụtọ ndụ ya atọba m Mụsọbalị ụtọ egwu na onye ọbụla mụ na ya mekilive ya abụkwana m n'anya
egwu na onye ọbụla mụ na ọ na-abụ nwere ọnụ lachara uchu ga-asị na ọ dịrọ mma. Onye ọbụla mụ na ya mekọlive ọ ya bụ mma. Onye ọbụla nye na ụmụaka na alụlụ ọlụ mekọlive ọ ya bụ onye a n'anya. Mmụsọbalị egwu m kọnekshọn n'iru na azị n'elu na ana kọntaktị nya bụ ive ngọlụ n'isi ive eji m Chukwu anwa wee na-eme ekpele n'isi all my fans all my followers ibe n'obodo oyibo ndị nọ na Naịjirịa, ndị na-azụ abịa, ndị na-alụ ọlụ aka, ndị na-alụ olu oyibo, ndị na-achọ di, ndị na-achọ nwa, ndị eji Chukwu anwa ka m ji wee na-eme na-eyuzi as point of contact n'isi Okeke, n'isi Okoye, n'isi Okafọ, n'isi Okonkwọ, n'isi Mgbeke, n'isi Mgboye, n'isi Mgbafọ, n'isi Mgbankwọ tupu a na-emecha ekpele Holy Week sọbalị ka m kwuru si na-emechara na-ekpele ive dị mma ya emebe ka a na-eme ekpele ive dị mma ya na-eme n'aka nri na-eme n'aka abụ onye si na onye mere onye aba nwụrụ. Egwu ngaba araba ive si na o nwere ka ive ụtọ mele ma ekwu m na onye anaba na onye tetero onye ake mmiri n'ọnụ mmiri gbuo onye na ive m kwuru na ebe abụ onye si na o nwere ka ive dị mma ya emele mmadụ na alụ ọlụ ive dị mma ya akọnarị ya na bie na ive m kwuru na ebe abụ onye ọbụla gba ọlụ mmụsọbalị ọgwụ, onye ọbụla gba ọlụ m ọgwụ, onye ọbụla gbalụ m ava, onye ọbụla gba nwa nna alụlụ ọlụ ava gwesị na o nwere ka ive ma melie maọbụ na o nwere ya dị na nya ya akalicha na famili ahụ tata ka nji Chukwu bụ onye na-ekwusi na nwa sọbalị ya akalicha onye kpele ekpele ka ọ kalicha ekpere aja ekpele egwu na nwa sọbalị ya akalicha na ezinụlọ ọbụla o si wepụta obodo ọbụla ọ nọ na ọ ya akalicha ụdị nji wego ụdị aka o eji wee lee onye ọbụla na-anụ onu ma ekwu m na ya akalicha ọ ya adịlị gị mma eke ọ adịlị gị mma oyo ọ adịlị gị mma avọ ọ adịlị gị mma nkwọ ibe ngọ n'isi gị nya mee n'isi m